Adema aine kele ndini ne na alụ bara ulu na alụlụ ndị Igbo ọlụ ndị niile na-akwalite afọ Igbo n'ụzọ dị iche iche. Anyị na-ekele unu ebe ọ bụla nọ na mba ụwa. Anyị na-asị unu na ọ ga-adịrịrị unu niile mma maka na ọ bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ onye lụọ n'anwụ orie na ndo. Mana ọfọ anyị na-aga ọbụla ihe niile unu na-alụ unu ga-erite uru ya na mmaji kwuru mmaji, nke mere na ọ bụ na ajọ ihe ka ị na-eme nwanna ị ga-eritekwa uru ya na mmaji kwuru mmaji. Ọ bụ na ihe ọma ka ị na-eme ị ga-erite uru ya na mmaji kwuru mmaji. Ya mere na ọ kara gị mma na imebere ihe ọma mebe ihe dị mma ka o wee dịrị gị mma. Abụ m Chizzy Ani. Ugbu a kpọmkwem ihe anyị batara na ya bụ Kpakpando, oge ahụ anyị ji akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ọ bụ n'ọnọka ka anyị ji agwa gị na asụsụ Igbo dị ụtọ na omenala ndị Igbo mara mma nke ukwuu, na ịgwa gị nke bụ eziokwu na Chineke keziri ụmụ Igbo kee ha nke ọma, kee ha ọfụma, wee nye ha usoro eji ebi ndụ ọma dị nsọ. Isoro usoro a ị na-adị ogologo ndụ wee na-enwe ahụ isi ike, mana ịgba mee ka ịgba ọsọ ọsọ ma ọ bụ gwa ya ọgwa ụwa gị niile abụrụ nyaramị ya. Na anyị na-atụ egwu Chineke n'ụzọ pụrụ iche n'ala Igbo, soro ya sochie ike dịka ndị nna nna ya si tọrọ anyị na ntọala, si anyị ziela alụ gba alụ ọsọ. Ọ bụ n'ọnọkọ a ka anyị ji akpa nganga. Tata ofu n'ime ihe Chukwu ji gọzie anyị n'usoro ndị nna nna anyị debere anyị, jisi anyị wee na-ebi ndụ ka anyị na-aga nke ọma ka o wee dịrị anyị na mma. Ofu usoro ya gbara ọkpụrụkpụ ka anyị ga-ekwu n'ụbọchị nke taa. Gịnị ka ọ bụ? Ọ bụ ọlụ aka. N'ịgwa gị nke bụ eziokwu, ọ bụrụ na iwe ya ọlụ aka, o wee oge ọ ga-elu ụbịam ezu oge ahụ, mana iwere ọlụ aka nwanna ị ga na-eriju afọ. Anyị gwụrụ ego a kwụọrọ gị nkwa show promoter wee gwa gị na ọlụ ugbo amaka, na ọlụ ugbo na-eriju afọ. Nke a bụ ọlụ aka ndị nna nna ha gboo ewere. Ọ bụ Chukwu kụziere ha na ha ga-eme nchọpụta dị iche iche, chọọ mkpa akwụkwọ mgbọrọgwụ dị iche iche ha ga-eji wee mere nri. Ha kọnye ya n'anị, o si n'anị o buru ụzọ ree. O lesịa n'ijikwa gị na ndị nna nna anyị ha mere nchọpụta dị egwu. O lesịa wee weta ndụ ọfụ, wee gbazie mgbọrọgwụ, wee pụtazie ihe a na-eri dịka ji, dịka akpụ, ede, akwụkwọ nri dị iche iche, ụgụ, ayara, olugbu. Aga m ekma nke achara, ofe achara a na-eri n'Ụmụahịa, ụtazi, ihe dịka gbọrọbịa a na-eri, ma ihe dị iche iche. Ewe ndị na-eri mpụta ede.
ewe ndị na-eri ihe dị iche iche bụrụ nke ndị nna nna chọpụtara a na-eri ya wee ọ na-edozi ha ahụ. Ụgbọrọ dị ya a na-eri. Ayụ bụ ụfụ n'ime mmiri gbara ọkpụrụkpụ a na-eri na gboo n'ala Igbo. Ndị be anyị ji ya isi ya bụ na gboo ahụ ka ịgwa gị nke bụ eziokwu ka Chineke gọziri ndị Igbo n'ụzọ pụrụ iche ka wee jiri nchọpụta dị egwu wee chọpụta nri na ọdịnala aji aga n'iru. Biko ọ bụrụ na ị nọghị nso, ọ bụ na ị na-ege ihe ọzọ ma ọ bụ na-eme mkpọtụ, hapụ akara ya ekwurekwu gị na 9.9 maka na anyị ji okwu tata. Cheta na ihe m na-ekwu bụ ọrụ aka. Agwana anyị na gboo ka ndị nna nna ha bido chọpụta ọrụ aka bụ ịgba, maka na ọ na-agba ewepụ nri na nsogbu mmadụ. Ọbịama na gwa gị nke bụ eziokwu, iwe nri ị na-eriju afọ, ihe ndị ọzọ niile bụ ntinye ka a tinyere gị na ya maka na ọ ga-edozi gị ahụ. Dịka m si kwuo, ijesia akwụkwọ je mụtasịa omenala ndị obodo ndị ọcha, gbaa mbọ na ana ka ịtọ ntọ na ana ka ije na obodo jecha ụfọ ọlụ aka gị, mụta ụfọ ọlụ aka. Maka na nke bụ eziokwu, ụfọdụ jere akwụkwọ kpụrụ asambodo dị iche iche, mana iriju afọ na anyị ha maka gịnị ha enwe ha ọlụ aka. Ị ga-asị na ụfọdụ ga-eje gwụọ nke a gwụọ nke ọzọ. Ịgwa nke bụ eziokwu, nke a bụ usoro eji ebi ndụ oge ụfọdụ. Anyị anaghị ekwu na enweghị ụlọ akwụkwọ a na-akụzi ọlụ aka. Ya mere anyị ji ekwu nke a na ọ ka gị mana ijere ebe ahụ a na-akụzi ọlụ aka wee mụba ọlụ aka, gụta ọlụ aka, wee mụtazi asụsụ gị na ndị ọzọ ga-eji na-akpa ya bụ asụsụ ndị ọcha. Nwanne eme n'ihere na iwere ọlụ aka, maka na ụfọdụ bụ sọsọ bekee ka ha na-eje mụọ, mana ọlụ aka yiri ha. Na gboo ndị nna nna anyị ha na-akụziri ụmụ ha ka esi akwa nka dị iche iche, ka esi atụ ihe, ka esi alụ ụlọ, ka esi eme ihe ọma dị iche iche ma ịkwa ụzọ. Enweghị ha na-anaghị akụzi. Ha mụchaa ya, ha ejiri ya wee bụrụ ọgaranya wee na-edozi ndị ọzọ na-abịa ha na-edoziri ha ihe ha. Ya mere m ji asị gị nwanne m nwanna, ewere ihe ọbụla ị na-eme ma ị nwee ọrụ aka, ihe kọrọ gị, ịgụcha akwụkwọ niile ị na-agụje chọọ ụfọ ọrụ aka wee mụọ ka o wee dịrị gị na mma. Ma ọ bụrụ na ị nwee ọrụ aka, ewekwa ka ọ dị. Ọ bụghị sọ bekee ka ị ga na-asụ, maka na ụfọdụ na-asụ bekee mana agụụ na-echi ha ọnụ n'ala. Mana ọ bụrụ na iji ọrụ aka, ịfụ na ịgwa gị nke bụ eziokwu na ewere ka o si dị, awegodo na ọbụla ịfụbeghị gị iji bido ọrụ aka gị, ị na-alụ ọrụ, ewerere gị emere gị nganga, maka na ị ga-eje jiri ọrụ aka gị na-eriju afọ. Ofu n'ime ọrụ aka ị ga-eje bido mụọ nke ndị nna nna atọrọ onye ọbụla bụ ka esi aka ugbo. Ọ bụrụ ịzụ ọkụkọ maọbụ nke ọbụla ibido ya. Ọ bụrụ na ị were akara aka ịkwa nka, ịchọ ụfụ nka wee na-akwa. Ewee ndị na-akpa nkatara gboo gboo, ọ bụrụ na ị na-akpa nkata ị na-edozi ya, ọ bara uru, ọ bụ ọrụ aka. Nke ọbụla ị na-eme, ị na-akụ ụlọ, na-alụ ụlọ, na-akpụ ụlọ, ije mụọ ya. Ndị na-agba igwe ọkụ, ewe ndị na-agbụ na gboo, ọ bụ ụzụ ka eji mara ezinụlọ ha. Gịnị mere na ụfọdụ n'ime unu hapụrụ ka esi akpụ ụzụ a wee na-emezi ihe ọzọ wee na-asị na ọ dị, mana ewe ndị na-achọ ebe a ga na-agba ihe ọkụ adịghị afụ n'ala Igbo. Ya pụta isi na ọrụ adịghị. Ihe anyị na-agwa gị bụ na ịgụcha ihe ọbụla ị gụrụ, chọọ ụfọ ọrụ aka dị ama ama. Ọ bụghị imesịa ije mebe ego mbute, ụfọdụ pụtazie ndị ọzọ ejiri awụọ bịa tụrụ ha wee jelee ha n'obodo ndị ọzọ dịka ohu. Ị na-anụ ka o si aga. Ụfọdụ ndị na-enweghị ọrụ aka, ndị umengwụ, ndị chọrọ ego mbute ka a na-awọrị ya, obere nke ha ji anara ha ya. Classic.
ọ dị mma ka anyị webezi okwu unu ugbu a tinyebe ya ọnụ biko gwa m afọ gị na-ebe iche akpọ gbarata ya afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke ndị ka ị mere nwanne enwekwara ọrụ aka eji mara gị ọ dị mma ọ dị ka ị na-anụchazi ihe anyị na-ekwu ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu ihe anyị na-ekwu maka uru ọ bara na ịgụcha akwụkwọ niile ị ga-agụ ịchọ ofu ọrụ aka wee mee mụ onwe m n'ebe a wee ọrụ aka m ya mere na ị gaghị akpara m nganga 09023111009 maọbụ 09077111009 uru ọ bara na iwere ọrụ aka maka ndị a na-awọrị na-eje ebupụ ha na-ele ha maka na ha chọrọ ije bute ego mbute ndị be anyị ndị nna nna ya mere si na onye ọbụla ga-ewe ego ga-alụ ọrụ n'aka aja aja na-ebute ọnụ mmanụ na ọ na-abụ onye lụọ na nwa rie na ndo ị na-alụ ya ọfụma ị ga-ewerịrị ihe ga-abara gị uru ya bụ na ka eji hibecha ụlọ akwụkwọ dị iche iche ndị kachasị abụọ gara bụ ndị jere mụọ ọrụ aka n'ụlọ akwụkwọ ebe a na-akụzi ọrụ aka gwa m afọ gị na-ebe iche akpọ ekene gị ndị afọ gị na-ebe iche akpọ ọ ga-adịrị gị na mma daalụ ọ maghị edozi ụgbọala gbam daalụ nwanne daalụ ezigbo mmadụ ihe anyị ji ekwu ihe a bụ na ị na-echa ya ọfụma na ihe ụfọdụ na-eje n'ụlọ akwụkwọ ndị ọcha agụ bụ omenala ha asụsụ ha onye pụta na-asụsụ bekee isi ya gịnị ka ọ gụrụ ọ sụọrọ gị bekee nke ọsọrọ gị nke ọzọ mana ndị be anyị na-amụcha ma ka esi azụ afịa ọzọ dị ka ibe ya nwanna ọ bụrụ na ị na-ebusa afịa ndị mmadụ lụrụ alụ jee tọọ ntị n'ala maọbụ chọọ ofu ebe ị ga-eje mụ ka esi edozi maọbụ ka esi alụ ihe ahụ ị na-ele ọ ga-abara gị uru maka na ịmụọ ka esi edozi ya mụọkwara ka esi ele ya ịfụ na ịbụ ọgaranya ngadanga ọ bụghị ewere ka esi kọrọ gị akụkọ ihe ị na-ele ị gaghị amazi ụfọdụ adịghị amadị ihe a na-ele ihe ama bụ na ha butere n'afịa na otu ya si bute ewere ka ihe o butere ji mezie gịnị ọ sị gị na otu ya si bute ya maka na ọ maghị ya ndị maazị ka esi ebute nke ha haziri nke ha a na-ele ya gbasịzie na ọba amoosu ji ya na ejigwa ọrụ ya ọgụ afịa aja aga mana ndị bụ ihe a na-eme maka esi edozie obodo edozie ụlọ ọrụ ihe a na-agara ha ihe anyị na-ekwu ugbo na ewere ụmụ ihe dị iche iche n'ala Igbo ọ bụrụ onye ije na Nnewi ụfọdụ ndị were ụlọ ọrụ a na-alụ ọrụ aka gbara ọkpụrụkpụ ụfọdụ n'ime ha bụ n'okenye ka ha jere akwụkwọ ụfọdụ ewe ụmụafọ Igbo anyị ji eme ọnụ na-alụ ma ụgbọala alụ ya ndị ọcha na-akwụ aka iwe na-ewezi ndị ụfọdụ na mba ọzọ ọ bụghị na mahadum ọ bụ akara aka ya ka ọ chọpụtara wee lụpụta ya wee zizezie si ebe ọ bụ na a na-asụ asụsụ ndị ọcha ka eje mụọ ya n'ụlọ akwụkwọ maka na asụsụ ka a na-amụ nke bụ eziokwu na omenala ha bịanụ je mgba na omenala Igbo na ka esi alụ ọrụ aka enwe ihe anyị na-amụ alụ ije na Aba
niile a na-alụ ọfụma na-aba jụọ ha ndị jere were asambodo bụ na oke ka ha ji eweta ya ka ha wee na-asụ n'u bekee ebe ọ bụ unu chọọ asambodo ka egosiri unu asambodo mana ihe bụ gbara ọkpụrụkpụ ndị na-eliju afọ bụ ndị were ọrụ aka ije n'ụlọ a na-alụ ugbu a ụfọdụ n'ime ha anaghị eji ewe ndị a niile na-alụ ya anaghị eji ha egwu egwu ụfọdụ jee chigharịsị akwụkwọ ọ ga-akpọ ndị ma ihe a na-alụ abịa lụọ ọrụ ya gwa ihe ya gosiri ime ụfọdụ ugbo asambodo si na ha ji egwu ka esi edozi ụgbọala na-alụ ụgbọala ha amaghị ebe a na-akpọnye ya ma ọ bụ omebia agbapụ mmanụ omebia nke ha mebia ha eje n'ebe ndị were ezigbota alụ aka nọ ka a gbapụrụ ha mmanụ gwa m afa gị na ebe isi akpọ ekene gị biko ndị afa gị na ebe isi akpọ gaa n'iru daalụ nwanne ewe ndị chi asambodo agụba ya ọ ga-eju igbe mana nke bụ eziokwu bụ ndị ha na-alụrụ ọrụ ejighị ụdị sambodo a ihe ndị ha na-alụrụ ọrụ n'okpuru ha bụ ndị ji ọrụ aka ma ihe gwa m afọ gị na ebe isi akpọ bee ya nkenke wabeze ndewo nwanne m daalụ Bam. Bam. Oh. Odiboko ọ na-agba, odiboko ya na-agba. Daalụ. Nke bụ eziokwu dịka anyị si kwuo ndị gboo nara eji ọmụmụ a na-akụzi ihe ije ịmụta ihe anyị asị oge eje na akwụkwọ ihe anyị na-asị bụ ịchọ ije jide ofu ọlụ aka chọọ ọlụ aka gbara ọkpụrụkpụ ị ga-ejide n'aka n'ọrụ ya ka mma ụfọdụ asị ha lụọ ọrụ ifu ka ha kechara yiri ụkwụ ke ụdọ n'onu yiri uwe awụrụ akpụ eji akpụ wee dee ọ na-eko mana
eluo na ihe a na-eme ọ gaghị ewepụta ya asị ya gịnị ka ọ gwụrụ ọ na-atagheri ọnụ ụfọdụ ruo n'ihe ahụ o ji asambodo ya ọ gaghị emeli ya ihe anyị na-ekwu ugbo ọ kara gị mana ije wotu obi ana ma ị bụ nwaanyị ma ị bụ nwoke chọọ ofu ọrụ aka ị ga-amụ mụrụ ya ka a ghara iji gị na-agbara ohu ka ị ghara ije daba ya n'aka ndị iwere nke a iri ime ga-ewukwa na nke a ịgụ akwụkwọ chọọ ọlụ aka n'ọbịa ka anyị ga-eme ka i wee rijuo afọ ọbịa bụ ihe anyị na-ekwu n'ụbọchị nketa maka ka o si dị n'ụbọchị nketa anyị ga-adọbiri otu a n'ike Chukwu izu ụka ọzọ ya na-aga maka na ụbọchị ọzọ ya na-atinye ya ọnụ cheta na abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị nwoke ma dịrị nwaanyị mma